线下社会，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 线下社会。我说了，嘿，我说了，那风公的书要挂到哪个？我要把那挂到哪副嘛？afọ nke abụ obi n'osu wee na n'elu a ya bụ n'ụlọ kwadoro ọfụma ebe ị nọ kịta ife anyị na-amụ ebe a bụ tai chi ọ bụ na ị na-amụ tai chi a na ị ga-akwado ọfụma ọ bụ na a na-akụzi ife ebe a na ị ga-ege ntị ọfụma ka ị nwee ike na-aghọta ife a na-akụzi a nọrọ ka ị na-achọ epere ya Okay. ị ga-anọrọ ọfụma ka ị na-achọ epere ya na ị ga-ele m anya Chai. hey, na-eme anya ọfụma oh my God. ife a ga-anọkịta bụ ọgụ ụmụ anụmanụ a You be mumu. ọ bụrụkwara na ị kwadoro ịnụ ọgụ ụmụ anụmanụ a na ị ga-akwado ọfụma anụmanụ ọ bụla ịchọ ịnụ ọgụ ka ya na ị ga-anụ ya etu a Like a mumu man. na ị ga-ene m anya ife ọbụla mme kịta gị ime a bụ usu a Chai. Oh my God. ife abụrụ ife nkwụ ọ bụrụ ife aka nkwụ kịta ọ bụrụ ife aka nkwụ kịta na ị ga-ege ntị ọfụma bụ usu a kịta You think say they wise? Master, I am making na. na-apụala ife ọbụla mme gị ime ya Hey, kịta mee ya kịta ozuola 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 wọchị agba ọfụma korokoda ya korokoda ya hey. mee ya kịta ife abụrụ ka esi amụ korokoda ya enwe ka esi amụ korokoda ya ma eche ịnụ ọgụ ya ndị ga-akwado ọfụma mbọsị ọzọ a ọ bụ na anyị mụọ korokoda ya ọ na-amụọ ya ọfụma akwe na ife na-ekwu a Ịkarịka chọ nna m. Gịnị kwụga? Ana m ebe na ya na-akwụ mmemme nkịta na-agba ego na-agba ebe usu na-ebe. Agwọ na-etisa ya wụ gịnị na-egewa na kọmpaụnd. Ụra I doze off. Chai. Ụra ka m just kwalitezi ya na ihe na-akwụ kwa mgbapụta iro. Unu meghere lasa gị na ndị otu gị. Hey! iyiri anya ọfụma efu na ife anyị na-ebe amụ a bụ ọgụ a Arịka ị na-etigere m na TV mbọsị amle gị. Nke onye takwando unu eji osisi ha na-apịa. Ewere mma eme ote a na-adọ ọjịje gị anyị ka ahụta m ka ifo wee ka m ga-ala ike ịmụ masị m ụdị ihe senior brother ife a na-akpọ nke ị na-ekwu kịta bụ akpụ azụ a ị ga-eseti azụ ga ọ bụ na mmadụ seti azụ ya ewuru osisi a wee pịa ya isi a kewapụ ya azụ a ọfụ akpụ ya gosi na enwere ife bara ya na-arụ a etu a ka esi eme ya onye ọwụ pịahalalo arahụo ya ha na ị ga-ele anya kịta ọ bụ na ị na-anya na ị ga-afụ ka esi eme ya okwuta Master, okwuta master. na ife a ka ị were a na ị ga-apịa m ya ka ọ fụ ya Jesus!
solo solo you do. Jesus! I catch on your ya me say. Chai! Ya, nigga go see this sneaker. O to accord. So one. Yeah. Let them get experiment. In a team dia. Oh, some make. I don't already. Nigga mu ya. Aga me pay you. Yabo, nigga mu ya ka isi me ya. O zubo what him do me. Ni choke emege koki ime mmadu a. Amu aga me mad. Go tin your me boy here no ni me. Can be do go me mad. Okuta. Master. Nigga no ziko make you go see ya. Fore ya buga. Nyemi ya. Okay. Hey yo. O me be do no film. Oh yeah, nigga me aki go see ya. Nigga me aki go see ya. Fo buga. Hey. Na me here na agbawa ka. Oh baba ga ka ge bawara ya. She what? I came to that day. Look on your China, my last, okay. Hey! From front to we go there, in there. Ah! Yeah! Master! You only you walk Okay, Jesus! what to get la la. Chai! Oh gina. Hello, no. Oh gina. Continue. Hello, na bia me eju down there. Gwang. Igbo le mmadu ebe a. Okay. Ni makwadi igbo lo nya. Chai! Ihe ntakịrị mesịrị. Onya awala. Hey, young boy. Sorry. Don't cry. Ọnwụkwa. E ma di igbo lo nya. Hey, Ni iji n'aka ti onwe gị na nsogbu a. eso. Ọwụ ta ka esi eme ihe a. Na a na-eji waya akụ ya. Ya bụ na amaghị m ya amaghị m a. My. Ọwụ ma ya. Na na-ese aka ese were akụ ya. Ni gara ga kụchie ya ike a. Ọ ihe m letere na TV ka m kọ. Otu a na ife a na-eme ebe abụ practice ya na na-eme nke ezigbote ya. Akọ ọdụrụ na m ihe ọfụma na. Hey, you don't kill her. You don't work kill her for. You don't kill her. I dey tell you make you do something like this. When you do like this, why you don't work kill her for? Why? Guy. Let you question why we have for. Ịtọkịrịla o. Bịa ka mara m nwụta ga-echukwute mmiri. Eleke ne na bọsọ a. Ị ga-abịa ka mara ka a ga-esi mee ife a. Ọkwa ya kọrọ gị mgbe ịnwụdụ m nkọ ya nwụ ole na ote m siri. Ọ na-efu na o sekara aka eseke wee kpọọ m ife a. Ọ kọrọ gị ịnwụdụ nkọ ya lụsọ. Igbo ole mmadụ a na-agwa gị ife agwa a sị gị were nwayọ kpọọ ya ife a. Iwe were ife a wee kpọọ m ya anya. Ọwụ ihe m letere na fim. Ma m sị ndị fim a ada akụ ya ri. Asị gị kwụsie ya ike a. Agwara gị kwụsie ya ike a. Ọwụ nga ka m gaji ihe akọ ọwụ ngacha m lo. You will rot in jail. Unu ga-ebute Move it. ụlọ. Ife abụ my senior brother. Ọnwụ igburu mmadụ. Ihe ahụ na jail. Na-aga nwoke a. Ọwụ gị tigere m n'ọnọdụ a. Ọkwa gị tiri m n'ọnọdụ a. Jiri nwayọ kụọ ya. Ị ka nwere ọnụ ịja sị ha. Ma apịa mgbe ị nọ na njeki ya nwoke ihe mee. Mmanụ ebutere gị nri n'ime nga. Lekwa ihe takwando tatarala m o. Takwando atatarala m nga o. Takwando tatarala m nga o.